page that bought the video. And the law, you said you know about the law. Yeah. I hear about the law about Okipe. I know they do see the way I hear go to my page, you see nothing like that. Okay, you know you have already stopped Okipe. Because they say Okipe do this, okay, I just stop it. But that Okipe, now we give them Ghanaian. Okipe will not be na name. Okipe na the son and way. But now because of that one, they're there for what? So, gentlemen, we are going to push for it. We must. So we want to see those things. Okay? We want to even see where you do these things. And then the evidence that what you're doing. And then even your shop. Okay? Where it is, and that is what the law says. And failure to get all these things, of course you know the consequences. I would like you just. So get the team ready. We will investigate him first. As at this point, yeah. Call me. Akwa Mama has been arrested. You got to go. And onye ahụ efu onye na-akwa nọ na-ekwu okwu uwo the deputy governor of Anambra State. You got to go. Be interrogating Akwa by himself. You got to go. And according to Ife Akwa kwuru na this video, Akwa kwuru na no hazi agwa oke ite. You got to go. No hazi agwa oke ite. No kwụsịghị igwe oke ite long time ago. Na some of those videos na security na ga viral na that page na page ya hablo page ye egotago na nyanwa adazi agboki ite egotara now ochozie ka okowa ife du n'oke ite a na ife awa wele no ha nwa baziri afa ahụ ọ na-azawo oke ite. So now deputy governor we see okay, no problem. We are going to even come and see Ebi in that thing. If I investigate at those spots, if he me, and the most important Ebi again to your former, let us see how let us see how efficient if I let us see the potency of that thing in and of course, and of course, you know no chaye. All the father of you know the consequences. Or we say, all right, I investigate. So, how get that is ready. Now, this is what we are talking about. This is what we are talking about. And the man akaya wo. Unless nanka akwa na ebe a no yezi ndị mmadụ gwa CJ kpochasịa ife niile ahụ dị ebe ahụ. Onye eze Jizọs ekpochasịa na nka ya eluzie pool of Bethesda. Onye eze Jizọs device ga another means lụọ pool of Bethesda. O bugasịa na ife ogwu niile ahụ dobe ihe. Oke n'ọsọ ngwere n'ọsọ. Ọ ife a mere ụmụazị baị. Ha debe ahụ that we are going back to our root because of ụmụ nkirikọ ọgwụ ha na-eji agwọ. Ha wee mistake here egwu ọgwụ to be omenala. So now, God of justice has risen. He has arisen. Oteena unu memelu chukwu odoka ya sị na chukwu enwezi ife ọ na-alụ. Oteena unu megidoro nwa nke mmadụ odoka ya sị na nwa nke mmadụ enwezi ife ọ. Nwa nke mmadụ wee bilie n'iwe. This is justice time. Agbacha ọsọ agụmaya. Oke n'ọsọ ngwere n'ọsọ. The arrest of Akwa is going to throw panic. Keta nwozi ijezi ebe nwa dibia nwoziri ife ya afọ. Ụfọdụ ya eburuzieri ya kwọcha debe buru Bible dọkwasa n'elu pulpit. Ọ ife ya afụzi. Ụfọdụ n'ime ha ya eburuzie Bible keta aka ihe n'ukwu buru ya na-akpagharị. Keta aka ya nọ wee ghọta ife ahụ a na-ekwu. I am not accusing Akwa of anything, but let us not take away the fact that now these guys mislead a lot of our youth. They misled a lot of our youth into thinking that no Igbo when Igbo kill the woman and Igbo. However, their agitation. So keta okono maruchukwu aka n'ihu. Ona chukwu gospel hono that it is only onye ofeke. Yes, that there is no God. Before your very own eyes.
every single thing unu stand there believe on is crumbling before your very own eyes. Nke ahụ unu na-agba mgbe unu debere ahụ na ọya ada na ka kwụrụ kwụrụsi ike. This is just the beginning. Oke n'ọsọ ngwere n'ọsọ maka na ọnwụ gburu ala ya ji nweta ala ma jiri ndọrị ka ọ ya adọrị ya. We are going to watch and see how things will unfold. Remember, 6 years imprisonment, option of fine of 20 million or both. Let it always be ringing a bell. Nantio. Kachinike wona ke meziokwu.